Ebuka n'ụlọ dịgasị iche iche na Anambra steeti n'ime afọ 10 gara aga o si metụta ibelata ntaramahụhụ ndị ụwa na-atụ n'ọnụ. Onye ọla ebe Megina Ọsadebe gara wee weta mmemme omekwa afọ ya bụ foundation ebe ọ nọ wee lekọta ụmụ nwaanyị ajadu karịrị 3,000 dịka achịkọbara ya na ngwurube onye chọpụtara ya bụ foundation na Ebenesi Nnobi Idemmili South. Akụkọ ahụ n'uju. Mmemme bụ nke eji ụka ịtụ mmanwụ na African Church Awụda Nnobi bụ nke anọ n'ime ya nye ndị mmadụ ọgwụgwọ n'efu. N'okwuchukwu ya, ụkọchukwu onye Nnobi bụ Reverend Graceful Ume gwara ndị mmadụ ka ha na-ekene Chineke maka ihe ha natara n'aka ya. Gọvanọ steeti a bụ Prọfesọ Chukwuma Soludo, onye nke kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị Honorable Ifi Obinab nọchitere anya ya, kenere Sir Ebuka Okafọ maka ọrụ ọma ya ma kpọọ oku ka ndị ọzọ nyomie ya. N'afọ gọọmenti Anambra steeti anyị na-asị ya jide ka oji n'ebe o si ewetakwa na Chukwu ga-akwụghachi mmaji kwuru mmaji. Ọ na-agwa ndị mmadụ okwu. Onye nchịkọta Ebuka Okafọ Foundation kọwara ọrụ ọma dị iche iche ya bụ foundation na-alụ bụ nke gụnyere igbochi agụụ, agụmakwụkwọ n'efu, arụike na inyere ndị ajadu aka. Ka ọ na-agwa ABS okwu, onye nchọpụta ya bụ otu bụ Chief Sir Ebuka Okafọ kenere Chineke maka inye ya ihe o ji echekwa ya bụ otu ma kpọkwa ndị aka ji akụ ka ha na-enyere ndị mmadụ aka. Ụfọdụ n'ime ndị ajadu gwara ABS okwu kpere Chineke ekpere ka o gozie Chief Ebuka Okafọ maka afọ ọma ya. N'oge dịka odu ugbu a Krismas abụọ ọsọsọ gị nwere ili eli na kpọbeghị ka bahalụ ka icheta ndị nọ ala ka inwe ike aka. Ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme gụnyere onyinye na ịgba egwu